ndị be anyị bịakwanụ ka unu fụlụ ogbono suupu mmadụ gotalụ ka o wee rie nri. O wee bụrụ na ife unu na-afụ ebe o ji n'aka abụ kanda nke a na-akpọkwanụ kpọmọ, na ị na-anụ anya ị na-eche na anụ efi maọbụ anụ ewu maọbụ anụ ezi maọbụ anụ nkịta maọbụ anụ ewu, na anụ abụọkwa anụ unu na-eche bụkwa na anụ ife dị ife a, maka na ndị na-ese ife onyonyo a na-akọwa na ife anụ nwa dịkwa ka anụ mmadụ, na ajị dị na nya bụ anụ na ajị ahụ sichara ike n'ọdụ ka ebe ajị ọhụ nwaanyị maọbụ ebe ajị amụ nwoke maọbụ ọbụla ebe ajị dị n'isi mmadụ, na ajị ahụ siri ike wee na-ama ama, na ajị dị na nya bụ anụ adọọdụ dị ka ajị dị na ụmụ anụ ọfịa anụ nwa a na-egbu egbu a na-ele ele eji esi nri ife dịka efi maọbụ egwu ma ndị otu ya, na ọdọọdịrị ka ụdị ajị ahụ, na ajị unu na-afụ ebe a siri ezigbote ike wee na-eji oji ka o metụgide nya bụ anụ aka, o si na egwu na-atụ ya ịtakwanụ dị anụ, na nya bụ anụ adịghọ ka anụ efi. O wee sị ka o jesaa ya mmiri ka ọ madogodo ka nya bụ ife ya adị. Unu fụziri ebe ọ sara ya mmiri wee fụzie ka ajị nya bụ ife si wee kwụrụchaa ọtọ wee sichaa ike wee na-eji oji. Nya bụ nwata nwaanyị wee na-akọwa na ife a abụlọkwa anụ ụmụ anụ ọfịa bụ ife unu na-afụ ebe a, na ife adịkwa ka anụ mmadụ ka eji wee sie ofe unu na-afụ ebuterie ka o rie, nwekwa na ife mmadụ anyị afụkwana. Orugwekwa nke na-aya egbuzi mmadụ wee were wee mere anụ. Ọ na efi adịghọzi n'afịa ka ọ na ewu adịrọzi ma ọ bụzikwa nkịta, ọ bụrụkwazi anụ mmadụ. Allegedly maka na amakwa na anụ mmadụ n'eziokwu ka ọ na ọha anụ mmadụ n'eziokwu, mana ị na-enye anya biko gwagodu m ife ọdụ ka ife ọ bụ. Ọdụ ka nya bụ anụ kanda akpụkpọ anụ ahụ mmadụ dị ife anụnwa, ka ọ dị gị ka akpụkpọ anụ anụnwa akpụkpọ anụ ụmụ anụ ọfịa a na-eji eri nri dị ife anụnwa bikonu, ka ọ dị gị ka anụ ezi. Na ụfọdụ na-asị na o nwere ike ọ bụ na anụ ezi na ezi na kanda ya na-esi ike, maka na onye sere ife a na-asị na egwu na-atụ ya, mana ndị mmadụ jeze na kọmentị wee na-agwa ya na oke eje kpọọ ndị uwe ojii ọ mara ebe fa ji egota nya bụ ofe ka o wee rie nri, fa eje kpọọ ndị uwe ojii eje kpụrụ onye na-esi nya bụ nri ka o kwuo ebe o si wee gotakwana ụdị anụ a, ma gwakwana ndị mmadụ anụ ife dị ife anụnwa. Maka na ọtụtụ ndị na-akọmentị wee na-asị na ife adụọkwa ka anụ ụmụ anụ ọfịa eji esi nri, na ife anụnwa dị ka anụ mmadụ, ebe ụfọdụ na-asị ya ọ na-abụ n'afịa kafa ji egote anụ kpọmọ kafa wee sie ofe, ọ bụrụ na-etu a ka nya bụ anụ dụ, na ọ bụrụ na ọfa nwa gotere ya na bifo ọfa tinye ya n'ite na ọ na-afa afụghọ na ụdị ka ajị anụnwa dị ya n'ahụ wee were esie nri. Ebe ụfọdụ na-asị na enwere ike ọ bụrụ na fa gotara n'afịa allegedly ike na ọhọkwanụ nke nwaanyị ya ji esi nri, ike na ụmụnne ya maọbụ onye ọzọ ekunyezie ya ka o rie. O wee na-achọpụta na nya bụ anụ kanda na ọdụ ọkwa ya ka anụ kanda na ọdụ ka anụ mmadụ. Ebe ụfọdụ na-asị na ọdụ ka ofefa ji egote n'afịa dị ife anụnwa, na ọdụ ka ofefa ya esi n'ụlọ, na ọ bụrụ na ọfa nwasiri ya n'ụlọ na fa ka achọpụta nya bụ ife n'oge na fa ya ejikwana ya wee ti nri. Wee sị ka m wetara unu ebe a gonwa bụkwa na onye na-alaiki karịa igo nri na restọrantị eri, ike na ịha alaiki isi esi ma ọ na na-alaiki nri esiri n'afịa, biko igota nya bụ nri. Unu mana ụfọdụ n'ime anyị na ya ha enwe ndidi na-amụ ịhakwa n'aka ebi eze ya na-enyo ịkagwa m iyi ya amazi. Ụfọdụ ogbofaligidezie nri na-agwụ fee wee fụọ ọchịcha maọbụ oke n'ike nya bụ nri, ma o fee wee fụ ife nwatị n'aka mmadụ, ụfọdụ afụ nke nwatị na-amụ mmadụ. Igota nri n'afịa chọrọ ịta nya bụ anụ nene ya ọfụma ka ị mara na anụ a na-ata ata ka anụ ahụ ata ata, bifo ịtacha nke ya ata ịgbọba agbọọ. Na ọ bụrụ na ịchọpụtazie na ọha anụ ịtalụ ka ịtakwa anụ, maọbụ ịtabazie tacha ịnyụ ahụrụ onye ọbụla gbafutiarụ, maọbụ ịtacha ịdụa ubi ife wee na-esi, ọ bụrụ na anụ ikwesịghị ịta ka ịtalụ. Okwu ya ka m fosi ka m wetara unu. Kedu ụdị anụ ọdụ unu ka anụ ife dị ife a? Ọdụ unu ka anụ mmadụ dịka fati wee kwu, ka ọdụ unu ka anụ ụmụ anụ ọfịa ejikwa na-esi nri? Maka ụfọdụ na-atị ọpọbo na anụ nkịta na nkịta na ajị ya na-esi ike, ụfọdụ na-atị na ọha ajị nkịta na nke anụnwa na ajị ya na-eji oji, na ife anụnwa dị ka ajị si n'ahụ mmadụ na ọdụghọ ka ajị sikwanụ n'ụmụ anụ ọfịa. Ọ na-abụzi na nwoke dị ife ajị ya ji wee sichaa ike na-eji ụdị oji, maka onwe ọnụ nwaanyị ajị ya ya esi ike ntu a na-eji oji, ka ọ na-abụ na-ajị isi mmadụ ka ọ na-ajị ọhụ mmadụ ka ajị amụ, maka ebe nwere ike isi ụdị ike anụnwa. O nwezikwa ebe ọzọ dị unu ka anụ mmadụ na-esi ụdị ike a nwa ahụ dị ajị a, biko ịkọwala anyị na ama akwụkwọ m. Ekenekwanụ m unu.